Ndewo. Welcome back to my channel. In today's class, we'll be talking about some Igbo common words or simple sentences that we'll make use of in our everyday living. Some Igbo common words, simple sentences that we find in everyday conversation. They include take, were, go, gawa, come, bịa, see or look, lee, shut your mouth, mechie ọnụ. Ọnụ means mouth. Mechie is shut, close. Mechie ọnụ. Get out. Pụọ. Get out from there. Pụọ ebe ahụ. Pụọ ebe ahụ. Get out from here. Pụọ ebe a. Pụọ ebe a. Yes. Is okay. O zuola. O zuola. Calm down. Rituo or gbatuo. Rituo or gbatuo. Get up. Bilie. Sleep. Ụra. Wash. Saa. Read. Gụọ. Draw. Say. Shut up. Mechie ọnụ. Shut up your mouth. Mechie ọnụ gị. Mechie ọnụ gị. Open. Mepee or meghee. Mepee or meghee. Sing. Gụọ egwu. Dance. Gbaa egwu. Stand up. Bilie ọtọ. Or kwụrụ ọtọ. Sit down. Nọdị ala. Give me. Nye m. Please give me. Biko nye m. Leave the road. Pụọ n'ụzọ. Thank you for today's class. See you in my next videos.
ka ọ dị.